ihe dị na efe bụ ọ pụtaziri for war. Iwu ọchị ọ pụtaziri for ọgụ ịgbara ọpụta ọzọ nọ nkọ ka a na-akọ. Ihe ọbụla dawo mmanụ kwuru maka ihe niile o kwuru maka oge nkere mechaa pụtasị anyị nọ nkọ ka ọ na-akọ. O nweghị ife nwaanyị a ji ekwuzi n'ụwa ịmụkwa ife ọgbara ajele Chiamaka ndị enwe ike ịgbaghara ya n'ụwa ma n'ụwa na-abịa abịa ya na onweghị nwa onwezighị ebe ọkwụ apụ so onye ọbụla na-ege ntị ịmana ya na-eje ebe a bụ ntọ ndị na-eje na ọmụnwa adịghị aga ọ na-ezi ịzọ ije chịọchị iwu ọchị ya ọ bụrụ na ọ na-eme program na-akpọ awa DPM ị na-awọchị ndị na-awọchị a na-eriche 200 and mana ihe ọbụla mmerụ ọ na-estrim dia fundraising ọ na-eme ife ọzọ iru ebe a mafụ mmadụ 30 iji gbado na ndị na-ege ntị Osim last one I think. Guy me chefuru na. Can you imagine na ndụ na-akpọ nwaanyị a na phone? Majority of them bụ ndị DOS. I know. Enwere ezigbo ọyị nwoke here. Ọ na-support ndị ife anụnwa. Ndị DOS. He's my good friend here. So me wonder ọbịa na last week anyị na-watch Champions League ọbịa na nke m. Ọ na-agbapụ m ya before Mwa de but ya metu agba me bo ya. So before I watch the match, this woman on program. Also watch ya na kai point. Also watch ya na kai point. This one na agba ya nda bondo muna the board dia DOS confirm original one. Coordinator ko obodo self. E got na DOS. So ya wa boy ozugbo kpọrọ ya opik ya. Nna aba anyị nke a wee gwaba ya na ngozi ọjọọ ọzọ anọ m ebe a nke a wee gwaba ya na-ada dị ọra mma ị na-eme edu mma Chukwu gọzie gị ị na-ekwu anyị okwu mechaa kọọrọ akọ tụọ dachapụ na amọsị m ike ọsị m na m afọ ya oge aka nsị ịghọtara ekwugo m ya ebe a sọmpụ na-ada atụ ekwugo m ya ebe a sọmpụ na-ada atụ onye nwoke ka m na-agwa ọ na-akpụ ya na fon ọkpa nna aba anyị ọsị ọda Chukwu gọzie gị ị na-eme ọfụma mpacha adakwuwe anyị kwugo n'azụ ọ na-emechaa dị kọtụ fon adazabụgo na m ịghọtara na-echukwu ka na-agwa gị iwepụ ndị na-eji akpọ ya bụ ndụ mpụ hapụ ihe ọ na-arị hapụ ihe ọ na-akọgheri nwanne m nwoke egwu gbasara onye ala ha chi ga-abụ ịghọtara mana ọ baghị uru kama ya na-ebute mbụ ọdụ na-eji ege ntị mmadụ dịka ike otu onye ana m afụzi onye nke a ike otu onye bụ ofe oji gara ọkụ ọcha gara ị nweghị ike ikwuru ka nwoke ana m egede awụ man ana m ege every day mana before maybe ife asị m nwa agbago ọsọ because abịago nne ya anya funu onye a na party and ebe ọ na-ogbu onwe ife a na ịma ọ pụta ọ na-adị mma mmadụ ikpe onwe ya ife ọbụghọ ịghọtara ọ na-eme na ọ bụ omenala mana ọ maghị omenala ụbọchị o gburu onwe ya bụ ụbọchị ọ pụtara ya nwa bụ nwaanyị didọs na anyị ji ọfọ maọbụ original ọfọ maọbụ fake ọfọ once ọ pụtazi na anyị ji ọfọ na natural pụta na telivishọn si na ọfọ ka anyị ji ebe a ka ọ nọ ogbu onwe n'ebe ife niile ọ na-eme onwe ife ọmụma nwaanyị a na-eji ọmịiko nwaanyị ya dị eme nwaanyị a dị eji ọfọ nwaanyị dị ego ọjị o nwere ife elu mata wọt oge mfụ amabụgo m n'ofeke ka ọ wee niwe so adị m ekwu okwu nke ahụ ndị aja na anọkọta ebe nwa bụ nwaanyị pụtasị na iji ọfọ mba na adị akọ akụkọ akọ it's not done ịghọtara ịmaghị enweghị ike it's not done oyibo na ọ bụrụ ihe isi adịrị ya mma onye agbụrụ ọnụ ebe o si ewutego ma ọkwa nwanne m nwaanyị ọkwa ofu ebe ka anyị si ebe a ka o si ewute adịghịzi ịma ndị baya si na ihe na-adịghị eme onye ala ọ nwanne onye ala ka ifere nwanne gị nwaanyị steeti for village ka ị na-ekwu okwu ya or by state for village it's not nwanne gị nwaanyị or by village everything self everything which means ịmarịrị iwu nọ na anyị abụ nwanne nwaanyị onye abụ onye akpụrụ ọnụ ịghọtara onye abụ onye akpụrụ ọnụ somebody gwa m na phone somebody kpọrọ na phone otu izu wee kpọkwa nnọọ wee na-ekwu na papa ya bụ ọzọ ịmanye magoro ife na papa ya bụ